chụgụ n'akwụkwọ. Ọmụ mere eji chụgụ n'akwụkwọ. Na m akwụkwọ. Ebe mgbe nsọ achụrụ ụnụ n'akwụkwọ, achụrụ m n'akwụkwọ. Sị na nlawa na mejụrụ ego akwụkwọ. Nke nwanne ka afta na nke ịnọ, nke nwanne ka afta na nke ụnụ. Ọ mụ abụghị onye obi isi ọjọọ. Nke ọ na-eme ụnụ na-etiga n'aka m ụta. Ihe na-akwa ọkada mere ihe na-akọ nnọọ enweghị akọ ọrụ na okike nwe eleghị dị socha masị nke nwanne ka esokwu m ife nwere akwa ọkpa ọpụ na ọbụkọ ihe na-ebe a na-amasị m iwere dajụọ iko ịkwa na iko ka ebe ọkwa na afa gị na-eso iko ife na-esoghi bụ afa gị iko enwe efe iko bụ na ya nọkọ onye na-akwa iko onye na-esogo ọ wụtụ ahụ anyị fụ n'ime gị ka anyị na-agbakwa eri mgbe ka anyị gbanarị anyị ama ka anyị si gbakwa iro ụsọ agbakwu n'ime gị ụzọ ka ibu wepụta ụwa enwere nnuru anyị anya ọfụma efu na nke na nna anyị fakọkọrụ ụlọ akwụkwọ anụnwa na elementarị eri mgbe ka na ekpomkpọ eri mgbe ị ka na n'ụlọ akwụkwọ anyị etukwudogo mgbe ị nọ n'ịdọ ọdịdọ anyị wepụta chekwudogo nna anyị ochie aka na-agụ ọwụtụ anyị nwere mere eji wee chụpụta anyị kịta ka ebe ibu ị na-ekwu na iwu itibọrịbọ nye nwa na onwe itibọrịbọ nwa na onwe m bie kata unu mana makara m mana ọ gakwudo mma na atụrụ anyị n'akwụkwọ efu dị chọ nnọọ ife nga m ihe nga amụ ọ bụrụ nnọọ ọrụ aka ife ikwu kịta nwaka ọnwa narị sị gị eri nwe njimụ na gị jipụta ọmara na ịmụ ụdị akwụkwọ ịma na otu akịta isi wee sị na ihechefe ya ọ maka nke izizi bụ na ịma ọ bụrụ na ọ bụrụ ofe ife na ọzọ dị ka asị atụrụ alụ ife ike ejeleba mgbe enyi ya nọ n'ụlọ akwụkwọ bụ eje n'ebe ezi nri ebe a na ịma prịnsịpal nwe ebe nwa n'ezie a na-akụziri unu mana ọ dị mma na Chukwu emegwa achụọ gị n'ụlọ akwụkwọ kịta enwe pụta otu gị nọ kịta enwere nnukwu afọ ịdị ka ele dị ime ijere akịta ọ bụrụ fọkanazi butegoro taya Dangote butegoro ebe ahụ na-alụ iwere afọ gbakwasị na ya iwere smoke iwe onye anyị were akpa ji eriri akpa ji dọpụ ya saga fọkanaza ya amanarịcha na ndụ onye ịnweta ya nna gwa gị zero taya keke zero taya baro zero taya ndị ọkada zero taya bọọsụ na bọọsụ atọrọ keke ịfụ taya Dangote chọba nke ahụ achọ m na mmadụ ịzọ nke m azọ achọrọ m ihe m chọrọ ị na-anụ na nke ngwa akpati ozu achọrọ m na mmadụ ịzọ ya azọ chọọ ka ihe ị ga-eme ka ọ chọọ gbe nke ya ọ ya anụ fọkanaza ahụ aga m arụ akpati ozu mmekọ m were ya bido anaghị eme ya bara onye a mmadụ ka ọtọ mụ na abụghị ọyị apụta etikpe na nga ahụ mmezụta gị bite nkụzi onye ahụ mkpọba nkụzi na mkpọba onye ga aga ahịa ịma inyere ka efuru ma adịghị n'anya ife mebe ni kuru kwuru kịta amaka ịma na nna gị ribere amoosu nya agụ nwee si na ihe ajelọba akpati ozu ma enwe kwute ezite ebe anyị bakwuo mọtụwarị ọ maka atụrụ anya n'akwụkwọ m ife m chọrọ ka m mere ebe kwuru ya eme mụ na onwe nke m si na mfe m na-eme bụ olileanya adị m na-edetu ahụ ụlọ nkịta na-arụ mesa mbịa weta simenti na aja tụkọ onye ọnụ gwakọ onye ọnụ mma amakata ụlọ ndị mmadụ wara amakata ụlọ mmadụ na-amesi anyị bụ ndị ozi Chamaka zitere anyị ebe dọbata gị ọ si gị fee ya ofufe ka o wee nye gị ike
No. Oh, it's no good occasionally. Naimano, after Modaha Chalacha. No. Say, come back in it. Uzubeng Waka. Maka. Fuzi Obi. Oh. Josie Mapum. Say, Cambia block out. Come, go be way, wood to him now. You go. Oh, no. No, but it's a good India. You should put up with Salmon. Why I didn't know Council. How do you go? No, but Omeka on a half Guinea Fugo, Chuka, or Chuka. Ah, Papa, you know, on a half and then Nzube Chuka, okay? Ah, Papa, I mean, actually, Java for Macagena. Now, Talagas, no nigga. They are no, yeah, but they both no, eh? Back, you could tell you, I know some people of my very good. It's not us natural. I'll get up to it. I know the Macano be good to be. I'm a little with Columbia. You can't be fan ever. If I never know, keep the no check. Then again, and I've went up and you seem well not out one. My God, we're quick no. You will get fair normals, however, they are blue to Bernard and I'm not and you seem. Eh, what I told him no. India. Onye ama nnu mu ama nnukwa ne giri mu na wanu as giri mu na wanu we take case na mata mwana I'm going to say if you want to cook you never ask no manu onye obonyis ko onye bu ko itoko ye no we go wa buru de mmadu yo pa zugo ma ya ko be ne esibo obodo Igbo no India me chama juma yo ko obi na agba pa be ba me juma yo ko wa super we name men come we name we na pasu no bele nwari you take here na giri go kwa ese ba na ko subo e ko ifa obe ko bi gas ya o ko ben ko bi o bu go no ma no yes ya bi ke o dia pa ma kwa ifa ke o din so we na nyem no na ba le kwanya o emesigo kwa me no ka akozi aka nsi me ya ka akozi aka nzube si we me ya bo ya ese ba we po ozugbo ona le asingo na ikaneba ikane na ese kam la no no de wada ki buru no che we gunye ruwe na aka ka n'isim pa ihe na o nwe ihe mchefuru oge na chefu ka m bagodi mgbe m pụta beba ndị na gị asịrị beba na nwata kiri ama n'onwe Igbo onye ebe ka ịfọrọ gịnị ka ịbụ ka m bagodi jewu bịa beba onye nke mbụ abịa n'iju gaja ichi ya nke Igbo abịa nke ịtọ bịa nke ịnọ nwere abata agbọghọ jụkata dị ọnụ eke na ọmalịcha nwansị ka nwekwa gị so ilu kịta bụ si ihe niile idobe na bụfụ uru a melite mụ na gị agaghị ebi maka ife onye agwachana gị maka onye a na-amadị ife oyi ha na agwachana gị nsogbu unu ya melite mụ na biko ka m jeje were godi echefuru m ihe mpụta m jesi apụta nwe nke fọ na ya a sịrị bụsisi ya eze nwanyị njenjele anyanwụ ụtụtụ njenjele eze nwanyị njenjele oge nwanyị ji ahụ ụzọ njenjele anyanwụ ụtụtụ
bịa nwoke m ka efe m ga-emelu unu Eze nwanyị na mbụ asị m ka m kene gị na nke i mere m na ya bụ ife inye mgbe gara aga lụrụ ọrụ mgbe si ka mkpụrụ ezi oyi nwoke a na-akpọ olodo gaba anya nwatakịrị gbara ọsọ n'ụlọ akwụkwọ ihiri onwe ya ọgụgụ isi eze nwanyị wee sị ka mmala m ihe nye ọgụgụ isi eji azụ afọ ya ka m ji wee kpọta ya nwa gị olodo imel ọfụma maka na iji ọnụ gị wee kwupụta nkwupụta ma nke anyị mere mbụ na ọrụrụ ọrụ ọfụma ife bụ ezi enyi maka na asị na eme nwoke ka emere ibe ya obi adị ya mma ọ n'ihi nke a ka ijikọrọ enyi gị nwoke aga m emere gị ife ịchọrọ nwoke m ife ị ga-emere onwe gị bụ na ihe ebe nkenke oke ekwurikwu aka m emebielu gị ife mana ofe ihe m na-agwa gị bụrụ otu anyị kwara aka gị ebe a ihe ọjọọ dị iche iche aka nchekwa ka ị ga ife ọbụla itinyere aka ya na-aga mana tupu ị naba gee ntị maka ntị nke ọma ekenekwana onye ọbụla ekwekwana ekene onye ọbụla ị nalụ obi unu nwere ife m na-ekwu mmalite enyi gị nwoke gwara gị mere wee gaa hapụ dịka o si gawa eze nwanyị nyenjere eze nwanyị nyenjere oge gbaija
ọbụla ị chọrọ ka o mee. Ọ chọrọ ka itinye di gị na ọba aka nke gị. Unu makatara ekposu kpọpụta unu bịa jere nnọọ onwe unu jere ngada na-anyụ amịrị n'iru anyị wee were nnọọ ife asị m mee m sọrọ wee jee ya kwe ya saa maka unu anọ n'elu dịka ọsọ gbaba ọsọ kedu nnọọ ụdị mmụọ ọjọọ bara n'ime ego naanị iyi m ji eti n'ife taa ka nchọkwu nne m kịta ọ bụrụ na onye nke a bụ onye nke bụ ekwensu ọ ya jagara ọchị ọhụrụ ọ na-anyụ mamịrị ego niile ga-adị eze nwaanyị maka ya gụọrọ m ọgwụ ị merụrụ ya ị na-anyụ mamịrị chọrọ m ego m mụ na gị na-ekwe n'aka ya mere ọ dị mma nna ka nkọwara ya maka na ugwu nkwanye nkwanye ọ dị mma nwụnta nke nwaanyị ife mere bụ na anyị jere were ego tina n'ife ka isi kọwa ka isi jụọ onye pụta jaghe ngada na-awụ iwu anyị na mere ego a wee na n'iyi ya ka m na-ekwu na anyị enye m ego m kịta iji ego a ga-enye anya nwa ikwu ewu na-abịa ma papa ọzọ nwa gwara kịta nwa ego n'ime ego tarị wee onye ka onye uwe ojii ha ga-akpata na onye uwe idi na-akụwara ya n'ihe mere ma ego onye aka na-agbalata ya ego ama na ife abụ ugwu fe mmadụ kwesịrị kedu ibe ị na-ekpere ya iji ego a ka iji ya dị ma ego onye aka na-agbata ego iji ya iwu ibibibi
Idiota ganero. Achom ego na se. Ngana akposhoza. Ejewa. Matabaka nga kofe. Chozo munu na ponero. Papa, ai! Oh, mamma! Me la canuna! Aju, maju! Me la canuna! Lina! What's going on? Dikeh. Okay, me la to. Ano me ko kuma gine ko ko. Papa, gina lie. Mama me. Ogi ganoi. Mana una no ni hanku. Yeah, mama me. Mtina nui hana haraka ona. Idiota ganero. Ndio gana no no akwachuzo. Watu toge se ade. Achana mkomo mto payment kuka. Mama me. Watu asipashwe watu. Haga nani wasinono. Joy bye na ja. Kata kwa kono kata. Nani hemne. Osanga no osanga no. Yeah, Emeka. Edu, you should go find. Okay, fine. You should go. I don't know. Tata kolebe.
You see, get up this way to study. Oh, take out. Hey, na me kwa ni ojo. Osiko no bula apa je bebe. Hey. Kingi. Como culto a noite, uma que tu quer se vai no meio. Bebe go buro be o to come up, mas você go se mo gawa kwa. Ya me ha to buong. Emeka. Ayo ba.
na mụtara nwa nwaanyị ka ibe m nye jebe device eju ekwensu ji ike na ọrụ ya nye jebe Chiemerie! Nine. Papa? Because now I have a champion. Go quiet on, eh? Get me off. This is a market to use as a go football. In my hair, so why don't get me back? Get those people in that. I will say on camera salad. This will be in the other one. Abata mbanye n'ime chọsịa ada afụm ya ada nzube ebusia na n'ife atụgụgụmere n'ikene anya nzube ka nwa ikorobịa bụ sọ mma n'obodo oyibo India natara bụ nwere obi aṅụrị na ịchọrọ ịnụ nzube wee gbaa ya ka bịa fụ ya kọkọ ju ụmụ ruru ya ntụ ike ilo nwa baa tụọ akwa alịlị ike gwụ m ke ụdị ọnwa dị ife a ndị otu na-enye nso ka mmụọ mmiri ka aja achụrụ achụ ugboro ole ka ọ jụgoro na ndị bịara ịnụ ya nụ a sị ya ya esi na be m kama mgbe emechaziri unu amelitezi chekwelu ọ maka ihe ndị a ekwu kịta ka iji wee chụpụ nzube papa nkwanụ ọnwa mmadụ ka ana ma gị ya na mmadụ nwere papa ife ndị anyị na-eme adọrọ mma ime ị na-ewe ka iwe ọkụ emesịta nna gị n'iwe ọkụ achọ m ihe ndị anyị na-eme o achọ m ihe ndị anyị na-eme achọ m ya chachachacha achọ m ya o kesa m ihe di ya ọnwa n'ebe afọ na esi na-ekwe nso ma ọ bụ na gịnị mee ihe anyị na-eme kịta onye bụ nke ka mma na-enegodi m gakwa gị okwu m gakwa gị ka nwa gị papa ọ bụrụ na ihe mmelu nzube ọ dịghị m mmasị gị bụrụ ike ka odumanya na ma amụtara ka odumanya na ma amụtara kama eje nụọ nwaanyị bidokwa ụwa n'isi paspa na-ekpuchi nkata n'iru ewe okwu m ga-emidekwa ekpuchite maka n'iru m gakwa gị okwu papa nga ihe anyị na-eme adịghịkwa mma m gakwa gị ahụ m ama ndozikwa ya isi m dozi ọzọ na onwe ihe nga na-eme n'ụlọ anụ m ọzọ gụrụ m anya na ọmụ metanịrị ihe nna ya ekere nwe ikuku ka ahụ otu a nwaanyị amụta anọghị na-enye nri so enye nri papa meri nri ụtụtụ papa meri nri ehihie papa meri nri n'abalị papa mmanya nsị dekede dị mkpa otu a Nzube ama m ihe ndị eke o nwere ihe ndị eke eme na asị gị chọrọ isi ego anyị na-akpọ ọnụ nwaanyị nwụrụ nọọ ka iji wesị mgbe jiri ego mana ọ bụrụ gị dị ime ọ na nwunye pụtara nsị gị chọrọ m ego yi na-eji ezi ka esi mpozi ọma nsị gị chọrọ m
makwa na ọ bụ na njide na mmeghekwa gị ya ịbụ ije nwa eji mgbapụta nwa n'ụlọ ya gbapụta n'ụlọ na ihe eji eme ya ọkwa n'isi ọ dịghịkwa ọ bụ na ọ dị mmeghekwa gị ọ dịghị lekọdị nnọọ ngwa anyị gbagburu ebe a ihe niile gbasara ebe ọnọdụ na-ede agbata aka ụmụaka mmadụ agba kwesịrị ịghọta ya mmadụ ego anyị esi mụ na gị maka ọ bụ na ọ dị kịta mmeghekwa gị ya ifugo n'ihe a na-agwa gị ifugo n'ihe onye nke a ga-eju nke a ga-eju nke a ga-eju ifugo ihe o weta ugbu a biko ozugo ọnụọ maka na ntị gị nye nne m ego gị iji na-asị onye nke a ga-eju nke a ga-eju nke a ga-eju jide nnọọ enye na mmejaka ọ bụ na ọ dị mmeghekwa gị ọ dịghị nọ nna ka ọ dịla anyị ka anyị siri yọọ n'aha Jizọs. Ada-achụ ihe ụwa n'ike a ga na-etinye n'ekpere otu ụbọchị Chineke metụta ya n'ihe o kwesịrị ime dịka mana na ọkwa eziokwu nna anyị o kwesịrị ịbụ onye ga na-akpọ anyị n'ụtụtụ ka anyị kpee ekpere mana ọ ga-ama anyị ekpe ekpere kpechaa ọ ka na-ehi ụra otu ụbọchị Chineke metụ ya n'obi o mee ife o kwesịrị eme dịka mma were ụkpọpụ anyị ncha anyị na-eme ekpere ụtụtụ dịka nsi wee kwụ na mbụ ekpere ka anyị ga-eji wee na-eso n'oge na-etere aka Chineke ga-emetụta ya n'obi o mee ihe o kwesịrị ime dịka nna ụkwụ anyị ncha anyị eme ekpere ya
one. Onye na-ezukọrọ n'ozi na onwe nke bụ onye na-eme onye afọ nwere akọ n'ezi ọ bụ ọkịta oje soro ụmụaka chọba nnụnụ rapụ ife ezi ya ya bụ ebe a anyị na-ebe ọjọ oje chọba nnụnụ chọba ụkpara ịmata ife a obere nwa gwara anyị na anyị were ndụ anyị nyefee Chineke ya ka ndụ Chineke tupu ego nwere iwere nke gị nwere nke nye Chineke ojide ndụ ịtọ ya bụ nwe jide nke ya na Chineke na-ekele ndụ anyị Chineke ka ọ wee dị bụ ịma ndụ onye Chineke pụrụ obe aka ndụ Chineke jiri obe aka erika ịgata na ife na-ekwu ife nwa nere anya wee kwuo okwu abụkọ nwa maka ọ na-ụlọ ọfọgụlụ ọ na-ebe ele dị ime wee sị were ndụ nyefee Chineke na ife okwu apụta abụghị chọọ zuu na ya aba ka eje tigị ebe ahụ anụmanụ ndị ọzọ na-anọ echebe gị nche ebe ahụ na-enye gị nne a na-erika na-enye ezu ịgatago ọnya ka o jikwa ofu a ọla ka ọ na-ara n'ikwu na otu ndụ mụ na ya na-akpa nkata dolu okwupụta nke m kwuwe nke m okwebe ụlọ ebe kpụrụ m iji okwute tugbuo onye akasị Steven ebe kpụrụ m iji okwute tugbuo onye akasị ebe ụlọ kpara aga na so na edochi ọ n'ala nwata nwaanyị asị m ga-aga na ego agana m gaa elugo ala gaa elugo ala ahụ m cheregodo tupu igwe na ụmụnya na-agba nkata ebe ọrụ onye anyị na-achọ na ọpụtago na-aba ikwụwa n'ụra otu ndụ nwata nwaanyị sọ ga-ega ya ego ya ka m gara achọ afọ m ya ele otu nse eme otu a ọ gịnị otu esi eme otu abụ gịnị na-abịa ịfụrụ onye achọ nke nwaanyị asị jee chọta n'ụlọ ihe a m na-ekwuta mgbe ọnụ m na-esi ose naanị ihe m na-ekwu kịta aha m na-asụ ekwutori ya gịnị oke nke ogene gịnị onye nata gị ego onye anarago nwaanyị ego a si ọjọọ eme ahụ m nwatakịrị nwaanyị ahụ m ya ori dị gị n'ọba ka anyị rapụ n'iji ike eji mụ wee nyụọ arụ ebe a nwatakịrị achọghị iwetara 20,000 ijecha kịta ịfụrụ ya ịgbara aka nata ebe a ma ọ bụrụ na o wetara 20,000 kedụ ife ya ta eme nọkịta nwụna ka nchọ ka mmata ọkwa ya bụ nwaanyị ekwu okwu ya kpadoro isi nwere ọdụdụ ịbụ isi nwere ọdụdụ ịbụ ọ na-abịa ịfụrụ ya onye onwe kwuo eze nwaanyị kwuo okwu eze nwaanyị ya ka nne na-ekwu na-azị na eze nwaanyị zi na-eweta ife a ekwu eme ya ebe a ka unu nọ na-achọgharị unu mekwarịta ọgwụ m unu ga ebe ahụ unu si mụpụta ndebe aha fọm unu nga n'ụzọ nke ọzọ fọm unu ọ kwadị ngafe ka m na-agafe bịa fụzi unu eji m ọwa ogologo ụzọ nke ọzọ ịma otu ụzọ nke ọzọ wee sikwa na nke ọzọ gacha na akụkụ nke ọzọ wetanu ya bụ ego ihe ejidezi ego na-akpa nkata ngwa na ewetego m ego mmanya gị ego maka ọ na-adị mma akpa wee rahụ n'ute ị na-akpa akpa arahụ n'ute gịnị ị na-akpa akpa arahụ n'ute gị na ndị niile gị na-ana akpa arahụ n'ute ọ bụrụ na akpọga na nke eze nwaanyị gị na onye ga-arahụ gbam ya m na-enyere n'ụlọ ego a nne gị na ebe eze nwaanyị ọ bụ na mụ na ego adịkọ weta nnu ego anyị jide ego eze nwaanyị emezite onwe ihe a ka m na-ekwu kama na nne ha nụ na ego na-akpụ na-eduru m jebe ebe ahụ anyị kwuru ihe m na-ekwu biko nke arapụ iji ka ajụ m nwa nyụwasa arụ wele ego gị na anya na-eje kụzi na nke a na-anata 100,000 200,000 wee dị n'ụlọ mmadụ na nke eze nwaanyị ele ke ụbọchị ịsa na-aga ya nwa eso edokwadụ taa ka ọ bụ ego kwadobe maka ọ na-aga na-adị ya ka ọbara otu iyi akwa mmanụ mana ọfọ okịta ọchị na ọbara jugo arụ onye iyiri akwa ọchị eze nwaanyị elu n'ọbara jugo arụ
What if I'm an apple? Everybody will buy an apple. And also, what if I'm an apple? What if I'm an apple? Take a man apple. Do you have a joke? Okay, I'm now what I will get a race away now. What a boy, I thought you were messing up. It might be either member of the working. Yeah, come, my dear. I don't know this. I don't know what to do. Oh! Papa, dozi si ụlọ ka ndị mama nwaanyị a ntụrụ aka ka nwetego m ife oge ọbụla o nwere ihe dị mkpa ị chọrọ ịjụ oge ọbụla o nwere ihe dị mkpa nwere iji ajụ mmadụ ajụjụ dị mkpa na-ekwu ka na-anụ na ike ị ga-agụkwu onye m chọbe ka ihe marụ m ihe bụ abalị ọbụla mụ na nna anyị na la lola muna oh gini kana ozi kwani odi okunia asi ndi mechi onu okwa yin ekwade omma ka yin emedi gi oke onye na-eme gi n'isi mgbe ọbụla a na-ekwu okwu ị na-agbakọsị ọnụ ọmụnwa bụ afọ ime were mmụọ gị ọdụ amụrụ ọmụ ahụ gị ihe okete bịa ị na-asị na mma na-akwụ ụgwọ ụlọ na ọ na-akpọbata na bie owuru okwu ihe achụkwuzie na bie ada n'ala
na-ala ụlọ nne ana m eji ofu anya a na-ala ụlọ na-achị chekwa onye ị na-ala ụlọ ị na-eji ofu anya were na-ala ụlọ ka m sikwa ahụ jera n'ihe okwu abụ ọ dị mma gbabanụ maka na kọsị eme mma enwetara ihe ugwu ọ kwado n'ebe aka unu si m weta ego ọ dị mma mma fụrụ ihe mma fụrịrị ha n'ọzọ nne ọ kara mma ma akwara m akwa ma akwa nwee ihe dị iche ibekwe ibe m egbuo mụcha ndụ n'anya na-efe na-abụ n'anya ọcha ịmarazi n'oge ahụ si gị chọrọ m ego na enweghị m ji ego eme nne makwa ego anọ ka m si ebe a wee jebe na nke nna m wee jee zuru ego mmụọ bụ nzube jee zuru ego wee jenye mmadụ ibe ụmụ okorobịa ịtọ ha wee sị na ha ga-edu m je na nke eze nwaanyị na eze nwaanyị eme m ka mmụta ji nne ewere nne m ego nwa wee nye ụmụ okorobịa ịtọ sị ka anyị jebezie ha sị na akwa m yi adịrọ mma ma m ji eyite akwa ọzọ eyitara m akwa ọzọ apụta na m ma ụmụ okorobịa ịtọ ma ego ha ncha ahụ ezikwa nke m fụrụ ya isi na-agba m n'ahịrị ịnụkwanụ m biko Nzubechukwu ya na diwadụ ego gị mkpa ọ na nwere mgbe na-adịghị m mkpa nke bụ isiokwu ọ bụla na ndị niile bịara mgbe ahụ ma ndị ụkwụ ha gbagọrọ agbagọ ma ndị aka ha dị otu a ihe ahụ wụdi nsịrị na m adịghị anụ mana maazị nna m na-eji maka wee chụpụ m n'ọrụ mana ebe ọ hụrụ odota ha bịawazana ka nnụbanụ nne m biko onwe nne si n'ụlọ isiri ndị n'ụlọ ngwanụ ọ bụ na ndị China m bịakwutezie gị ngwanụ Besi nwaanyị unu yakpọ m je ebe a. Ebe a nke zo nwaanyị ka anyị na-aga bụ ebe a ka anyị na-aga. Ị na-eche anya ebe ahụ ya bụ ụlọ elu. Ị were ụmụ okorobịa na-atọ nwa ofu ebe abịa na anyị anyị echegidebe ebe ahụ anyị ahụ anyị fụzie ka onye isi azụ ka anyị chọrọzie ga-achọrọ ka anyị ahụzi onwe gị na-eme anyị mmadụ. Mgbe m nọ na-eti mkpu na-asị ka ebe ebe ihe ji nwata
Đâu đã cả tôi luôn à cái đến đâu bị nhiều quỷ mà hả liệu quá cao quá cả cái cảm thấy lên bàn có con đi nhỉ cháu đưa quỷ quỷ à bạn có cái phải nó mua cả bà gà vậy nhưng mà quá có lấy à uống nó tạm cho cảm giác nó bên mà cái chuyện này cái này giờ mà cái này cái cảm nuôi nha, chứ bảo một cái cảm nuôi nha. Có đây không? Đến lúc quá. Đến lúc quá. Baby. Thế là đang làm cái nào đi? Cái này mình làm sao không này bị lừa quỷ á? Cái này làm tôi cũng làm. Không có đấy cái nào. Tôi làm sao chơi bài? Tôi làm được cảm bao. Boy, bela. Wow, madam mia cái bài. Boy, cho chết. Ông bảo phụ tay mà. Mà ai cái này ô ai cái gì đau vậy này em bỏ cả ôn à quên là mà phải không có ra đâu đi nào mà phải check cái đó chứ
Eze nwanyị ka ịchọta. Eze nwanyị ka ịchọta. Ọ sị m zie gị na dịka imezuworo ihe niile ọ sị gị mee, ihe niile adịrịla gị na mana dịka ị na-ana ga-ekwekwana ekele, enyekwana anya n'azụ, ị na-ana ekwubiri gị ọtọ maka m ikwe ekele ma ọzọ ekele ịma n'ife niile aja niile ị chụrụ anala gị niile. Mba, nwekwenye nke ekele ọsọkwa ya bụ nne m ma ọ bụ nna m onye ọbụla m hụrụ n'ụzọ aga m atụpụ mmadụ. Eze nwanyị, asị m ka m jụọ, ọ dịghị ka ndị a ga-eme ife a niile esi ha mee? Ya kwanu na-enyere onwe m nsogbu. Na-enyezikwa onwe m nsogbu. Ọ dịrị ọsọ ife dị n'anya bụ otu akwadebe ebe a. Gwa anyị ife anyị ga-eme. Anyị na-erufa. Okwu na olufa ka ọ bụzi. Ime nke anyị gwasịrị ha mee ka ife fashion wee bịa na njedebe. Ọ bụ ụzọ nke na ọnwa anyị ma mafe mmechara ya ma mafe mmesịrị ya. Ba. Eze nwanyị, ọ dịghị ka ndị a ga-eme ife a si ka otu a si fe kwuo okwu, ọ dịghị ka nzube anyị eme. Okwu na olufa ka ọ bụzi. Imezi nke anyị gwasịrị ha mee ka ife dịrị fa na mma. Mezuru ka fan kona fe mezu. Mana mana na ijiji ntike. Yesu usa. Opa kotomo. Opa ntishi. So na kunka dele fa. Eze nwanyị, ịma na nzube ada ekwe nzube onye ntike, nzube ada ala ife anyị, ọ dịghị ka onye eme ife asịrị ya. Maka nzube afọ na nzube ahụ na-eshi ntị agwa ofe n'isi.
tiri m ihe. How do I did here? Who must have known George? Let's put in George. Hey, can you give me? Can you give me here? This is why I see me. Okay, from what another. Mweta, you ain't give me her. Never good. I'm not here. Me mweta rere kamusa. You ain't give me her. George. Jawani. Bia. Akwaka na kwechaka. Asa afa kwa ichaka. Cheruwa. Omunwa bụ ichaka. Nwaanyị a na-enye nsọpụrụ n'obodo niile. Nwaanyị obodo niile na-atụ egwu. Ka ị na-akọ bịa nwaanyị. Nya bụ na iwe na-nsọpụrụ na ị da-atụzi egwu. Na ama ya mebe ka akụkọ anyị na-akọ. Ihe nchekwa gị n'ahụ. Eji m afa Chineke bi. Chekoro ka nkwokwu. Eji m afa Chineke bi n'igwe na-ayọ. Ụbọchị m ga-enweta gị. Cheka nkwokwu. Mbọchị ọsọ na-enweta gị na nwanne m nwoke. Ihe m ga-eme gị mmecha gị mana erizi nri. Mmecha gị ga-eme gị asị nnọọ nsọ gị na. Cherukwa. Ọmụ ka ị na-agwa. Gwa ka na-agwa. Nwa bụ ịchaka ka ị na-echi ichi. Nwa nwaanyị a na-atụ egwu n'obodo ka ị na-echere anya echimichi. Ka akpa gị o. Akpacha ụgwa gị. Na-egwu anaghị atụ gị. Nọ na-akpa gị. Nweta gị ọzọ. Nkwa gị jaja. Kurie gị. Waze na aka chere m. Wa aka chere m. Samaka! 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 Samaka. Achọ m kwuru memi narụ m nwa. Kwụọ m ya gwogwo tiere m ijele. Jesus!